echi ajaka ọgbọ mmozi amụrụ mmanwụ egwu a na-atụrụ ahụ bụrụ ụzọ alụsị egwu anamụrụ anamụ anyị na ya n'amụmigbo dịka obi atụ ozu anyị jenu anemwo egwu eruruma anyị jenu ankaligo marụ nwanne baba na-egwu Anambra anyị jenu ankaligo mwo anyị jenu awudemwo egwu oko n'amụmigbo dịka obi atụ ozu anyị jenu awudemu nwanne baba na-emela Anambra ya nwanne se enwere maka ndaigido anyị ji ma oke ndaigide anyị ji ma oke nda bugoro ahụla nkwaba nwanne se enwere maka nda kwanọrọ ya nwanne baba na-akwara ebe akwụ ya nwaje na-eru obeche so gị dogu jadọ na obeche nwanne nwaje na-eru nwanne m so gị ị nọgbu ya bime egwu anyị jee n'ụwa n'akala marụ walugo mbe eji emelara mmadụ eso gị jadọ nụ walugo mbe eji emela na ebe ara mụ egwu soki wale mjadonu obeche mbudi mutakwalya wajadonu obeche wale ma wale falo wale mkenji koyame wanne baba na korevela Anambra obliwe ngozi wale mkenji ka awa right man konja oburani ngongo woluo mu na mwangu egwu tomuchi wa isoba chekwa uronya me nwanne ba de soba nwanne m anọ na ebele egwu mekere bụrụ egwu ọfọ na ndị ọnụ onye chọọ ọla egwala ebe anyị ọfọ na ndị ọnụ nwale egwu mụrụmara afọ na ndị ọnụ oke chụọ ya mụ na odogwu nnaji aka nda indo na-esie ọfọ atụbike keneti nwanne m keneti aneme nwoke na-eji nwere azụbike eze onye lidi abụla ego igwe nata n'ụlọ nke na-eji ebe odogwu ọmụba nwa gbala kwụsịrị sibi mani obodo adịghị egwu afịla meme so n'ovo iru ahịa chụwado uru aka mmigwu udoke mmigwu ibe afịla meme nwanne m eche nwere m chụwado afịla meme na abụzikwa ndụ dị nwanne go agụdị nwanne go akorobịa ụmụmawala agụdị nwanne go na-eme anyị ka nọ na mmanwụ ọmụmadụ lezuru akorobịa amanye ibe jeru so ndụ na-egwu anyị megbu gị isi jeru so ndụ nwanne mara gị isi nwanne zụ n'otu ọba go west
ọba alibada zuno odogwu ego janere n'ọdịga kemaka omeli nwanne gị omeli omelika omelika odogwu nwanne otu n'otu ihe nwata akwacha omeli wee ebe a na-ele mba odogwu na Bangladesh emeligo ụlọ nwanyị na-anụ ọba che soki dada ọnụ kabịa ka ebube na-eme ihe unu mala mmadụ ma je bala na bara ihe egwu nwanne asaghị gị na wale ma aka danyere m bụla ozu nkwabe raiti mani nwane okonja raiti mani awe unu mala ya onye amị nwanne fọlụ nwanne m nwanne awe unu mala ya ọ bụla onye amị soki dadonu ọkwa ihe eme ndị ga ahụrụ gị ha bụ obodo n'ihu makwa anyị na-aga n'ụzọ anyị na-ekwu ekene soki mmadụ ejiri eme onyilo ya ịmala ekene akụmụ nọ na nta ahụ gbaa mmụọ nje ịmụlị ekene akụmụ ọdịka ọnụ ọrịa nwanne m ekene akụmụ bụ mmanwụ ụlụ mali ekene akụmụ wale mna di ebili di halo hey aje wale tere na ebili o mu dora na ebili agalu nenu mama na gu wande be eyi ni lo ono mali a eyi ni lo onyeju ogwa enyi odugu je balala bare eyi nilo onye ju mo ba de egu e ma le wata to ba kiye wada la no fozo ba onye se atubi kokada oduku okada ma ni na emu ni meegu wada la lu kiye mu ni meegu nane kana bu owo iru ai ko ai ma wale wada yo kana o kan mo ai ma wale hey baba buko banya buko oboro dije gumindo enwa wana maiki obanje buko obanje udumulu dance wana miji na udumulu dance unulia abaka wu dance nwanne no so emalotike ken otike ken na ukwu egwu ma ya ken no otike unu mala odigo tudo nwanne bo tudo odigo tudo nwanne mo ba mra kero mi odigo ebe lele mba landlord na neta odigo tudo omo ba odigo doja de ka ji ri dewu jadonu obeche soki jadonu obeche soki jadonu soki odigo mma o n'ime wadigo mba na-enwe ọmọmọdé tayo obeche soki n'oso odogwu ọmọba soki odogwu soki bụ odogwu ego ọmọdone lenu soki na ego bụ mma nwoke nụ soki nwa kpala ego na chinenu obodo soki jadonu mmanwụ na-echila ọnụ ya ọmọba sókè òdògún gbogbo radigo maro ọba ẹ̀tẹ́wà para akù èbókè n'ogún mmanwụ èsókè nwaje n'obodo ojegwe ebute ikike ọmọba sókè òdògún gbogbo ramago maro ịmana mmadụ esókè n'ogún maro enoso nwa para akù ibe na-eme n'enugwu èsókè nwaje n'obodo ojegwe ebute ikike ọmọba sókè òdògún gbogbo rologo ego hey anya Ghana we want them, Mama Ghana we. Now why is that one one them way, Mama Ghana, Mama. You know one I one I don't know.
dike na-ewe igbo nwanne bụbụrụ anyị n'okwu egwu dịka onye na-ewe ite nwanne ewe ite mba ewe ite ma ọ dị ọkọlọbịa ịmara chụ dịkọ na gwa eji agba ụgbọ n'ụlọ ọbụla egbe egbe igwe anya ma ụchụ dị oyibo isi egwu nwa m dọra nwanne ọkọlọbịa bụbụrụ anyị ndị egwu iji nwa m dọra nwanne m isi agwụ ego isi agwụ nwanne m enwere ka aka ogo onye kata ogo onye kọ ya aka m ogo onwe onye ụmụ ibu ibe ndị na-atụ ogo ya dị na mmanụ ụlọ kama ka ego na alọghị igwe ego alọghị igwe ego mmadụ ka ego na alọghị nwanne m alọghị igwe ego ọkọlọbịa maka na chụdị bụ ma na-emere anyị n'egwu bọba nwa gbala kwuru ọkọlọbịa bọba nwa jere obodo mmeri rie nwuchi nwanụ igwe dọke mmadụ ka nwanụ wee nwuchi nwanụ igwe dọke ebe ọ dọke ogwe nwanna luo ebe orizi ọkọgwe m utu usogbu wee gbara nwanne m enume obi gị chere nwanne m che n'oke mmanụ anyị gwa ga bọọdụ nwanne m n'otu wesịrị mmanụ onye anyị gwa ga bọọdụ na alụ ọrụ tupu oke ga enu anyị bigoli n'ime maka na sọndị gbọgbọ sọndị nwanne m ọkọlọbịa sọndị gbọgbọ ị na nnukwu egwu ọrụ mmiri na-agụ m mocha mmadụ erika na n'ụlọ mocha nwanne ebe agwa na-emela na mpaghara ire ozito bụ ugo ọ bụ alụsi ego na ebo akwọba moroko ibe nwanne ewu akwọba moroko orogbu akwọba ọgwụ agwụ ibe ya akwọba mma igwu ibe nwasa uchenna emegwu uchenna nwasa nwasa uchenna ebugo uchenna nwasa onye ọrụ ka nwanti ụmụ eze ahụ nwanti onye eke nwanne m n'oso na mmanwụ eso na akalịsịa fred nnadị nwanne m iroko osisi fred nnadị nwanne m iroko otiri ọ bụla oke osisi ena na nwite agbanu ọkụ wite mbara ịmala kudegwu ọwa na rụka odogwu tudi matodo tudi wane ọkọlọbịa tudi matodo tudi ego tudi oke mmanụ tudi jesi mmadụ erike na n'ụlọ ịmala gesi abụkụ na-emela anyị n'egwu abụkụ nwonye mụ enwere igwu gesi nwanne chi na-edu chedu na ụdị na ịma agwala chedu nwa na ụdị oke mmadụ orugolo nwa na ụdị n'oso na mmanwụ oso na akalịsịa akalịsịa chibesi nwa gbala akwụ na mmanwụ odogwu na india gbanugo mgbe eji emepụtala na mpaghara ya nwanne ọsa yigida na-ekwe odogwu anọrọ mebe n'anya ya agide ụmụaka nta yigida na-ego odogwu anọrọ mebe mmadụ jebuko gbanje nwanne m ọgbanje buko na-agwasị ya na mpaghara okwu ejiketala nwanne m na-esiri m na mmanwụ anọ na ọkọlọbịa mmadụ ketala ejikewa na ekwuru ebe ụdọ wepụta ụdọ egwejo ụdọkwa aga aga mmadụ ga-epụta ụdọ egwejo ụdọkwa aga aga ụdọkwa ya bụ dike ha n'ụlọ ile mmadụ ke ya ọgwụ nwanne m ụdọkwa zọva na ịma agwala alịbaja ọkọgwọ ogbe nwere ibu nwanne ala aja ọkọgwọ ọkọlọbịa ọkọgwọ na-anọkwara m na mmanwụ egwu mmadụ ka alịbaja ọkọgwọ ọkọgwọ na-anọkwara m na mmanwụ egwu egwu nnetila na mbara alịbaja ọkọgwọ egwu
kunde melala mbara alebajo ko wo hoyenna onye wuzo wa mawe eyi nilo hey bagara nwanne ko nya go bo emo ngala le oti yawu ni dika ebro mari ko do ngalo di ma oti ma do ngala man le bodo gu daga na okolo be oti ma do ngala man le be la so kai keju ai keju aso kai keju ure master odogwe opu anu si ewu Iba kane mala nambara nanya loro nkete ure master wana tuka o rugu wana ngoje ikeju wana ekwe na mala ibulo onyeka bebe onyeka mwa bebe walo anyi ya kana me nwanu no wa bo wodo onyeka bo ma ibulo Burkina Faso aja wa chale Burkina Faso aka mo wele Burkina Faso Narika busy no so when the way I malonyo. Busy no more we. Narika busy one day we. To ado polo ke tu akamado. Marika polo ke tu ora digo kwegu. Ya kwanu atu akambo. To ado polo ke tu akalabia. One day china me chema polo na no mo. Chema polo da lo. Marika polo ke tu e wolo jike lo wane. Soki na no ba cha kana ka do no ba cha